ndị be anyị darụ na ọka wụ ọkazi amaka na ya bụ mmemme akwamozu nke Chifu Akabukwu Uruagụ Nnewi ka anyị nọ n'ụbọchị taata. Anyị na-ekele nwoke na-ekele nwaanyị na ndị na-esonye n'ife anyị na-eme n'omenala Igbo wee kwuo na ọ ga-abụ oriri na mma. Unu na-ezi anya ụnụ ya fụ ka ya bụ mmemme akwamozu Chifu Akabukwu Nnewi n'ezie onye abụrụ ka ya wụ aga n'ụbọchị taata. Ụbadalụnụ ọ ka bụ Akabukwu Community Uruagụ Nnewi. N'ezie anya ka ya bụ mmemme akwamozu Chifu Akabukwu siri na-aga n'ụbọchị taata. Dịka o si gbatakwuru unu n'ezie anya onye ya afọ the PG of Youth Akabukwu Uruagụ Nnewi ndị kwurugodosie ike n'ife a na-eme n'ụbọchị taata na mmemme akwamozu nke Chifu Akabukwu n'anya onye ya afọ akụ enwe ebe. Anyị na-ekele dị PG General Akabukwu General na anyị na-ekele gị na-asị ụda arụghị nne darụghị nne anyị na-ekele ụnụ darụnụ. Anyị fụrụ ka ụnụ si wee nọ anyị na mmemme Chifu Akabukwu n'ụbọchị taata. O nwere ihe ị nwere ikwu na ya bụ mmemme akwamozu Chifu Akabukwu hapụrụ? O nwere ọzọ nwere ikwu karịa inye Chineke ekele maka ife na-enwe ekele ga-adị inye Chineke. Ọzọ ife ahụ dị ezi ikpeazụ ka anyị na-akwanye nna anyị bụ Obidu. Bẹ́ẹ̀ni, ọwọ́ ẹsẹ̀ mú Akabukwu. Anyị na-ekele na-asị ụlọ nnọọ. Ụlọọra n'ahịa aka n'ọnwa ndị ọrụ. Ọlọ́wọ́ dị ike. Ịba abụzi ya na-anọ ya. Anyị na-eroja anyị. Anyị na-erikwa n'ekwu. Darụghị nne nna anyị. O nwere ife ị nwere ikwu na mmemme akwamozu nke Chifu Akabukwu? Ọ ga-anọkazị nka, ọ ga-anọ saa isi awọ eji ya gbagota wee hapụ ife anyị na-ayọ darụnụ niile. Ọ ka bụ na ya wụ ọmarịcha mmemme akwamozu ka anyị ka nọ n'ụbọchị taata nke Chifu Akabukwu Uruagụ. N'ezie anya afụ ka ya bụ mmemme akwamozu siri na-aga n'ụbọchị taata. Ọ ka bụ na ya bụ ọmarịcha mmemme anyị ka nọ ọgba anya bụ mmụọ eze mmụọ ndị Akabukwu eze mmụọ Akabukwu ka anyị na-ekiri. Nye mma nwa ego my friend na ihe alụ aja. Akabukwu Community also. Ọwụ eze mmụọ. Ọ bụ eze mmụọ nke Akabukwu Community. Ọha nọdụ na-eme ya wụ ọmarịcha ụṅara. Chifu Akabukwu. Anyị na-ekele eze mmụọ. Ụbọchị onyere anyị ego. Mmụọ na mmadụ enwere
Akabu community. Simone Musa Rocco. Huh? No, but you tata. Back by boss. I don't know what you tata. When I think when I should